Ladies and gentlemen, tighten your seatbelt as we take you on this smooth ride. Let's go! It's the morning drive on 103.5 Bona DFM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio from 7 a.m. to 9:30 a.m. Getting your morning inspired, be informed. Let's interact only on the morning drive. Make it a date with Martin Efan Shuku. Check it out, it's on Amazon.com. Pick up an ebook culture by yours faithfully, Martin Efan Shuku. Is alright. It's also available at St. Teresa's Catholic Church, Omonia. Also available at St. Michael's Catholic Church, Amanda. Let's stick around. Let's do this morning. Let's tear this party all night. Fellas, move out, ladies. What you trying to do? 24 magic in the air. So player. Look out. Showtime. Yes, you're back again. Yeah, another wild. Shout out. Wearing Cuban links, designer mix, Inglewood's finest shoes. Don't need to, I might hurt yourself. No, they got the color red, the blue. Sure. I'm a dangerous man with some money in my pocket. Keep up. So many pretty girls around me and they're waking up the rock. Keep up. Why you mad? Fix your face. Ain't my fault they open chopping. Keep up. Players on there. Come on. Get up. Move. What you trying to do? 24 magic in the air. And so player. Look out. Sacrifice for the hustlers. Gangsters. This ain't your real friend. You know why? I cannot breathe. I gotta show them how I can't get it in. First, take your sister, do your business, spend your money like money is. Ooh, way too fresh, just to blame it on Jesus. Hashtag, they ain't ready for me. I'm a dangerous man with some money in my pocket. Keep up. So many pretty girls around me and they're waking up the rocket. Keep up. Why you mad? Fix your face. Ain't my fault they all be jacking. Keep up. Players on there. Come on. What y'all trying to do? Who's the player? Who's the player? Ọkwa no more metal. I have to go down. No to talk. All this coast it's about to go down. Everyone at the 103.5 FM. Yes, you're about to witness that 24 karat magic this morning. Nebon at the 103.5 FM. You can change your whole life right now, if you don't like the way your life is going. It is in you. You are the one who, visualize the way it must go. Instead of committing suicide, in the cases of, people who are committing suicide today, you can put your trust in the Most High, King of Kings and Lord of Lords. For you, making it possible for us to see a new week today, the 13th day of May, 2024. It is celebration galore up in here.
Yes, I want DK, I get celebrated this morning. But first, a lot is going on, and we'll address it in a jiffy. At a time, in Anya, if we go and well, a lot of Ndibo, Yabu, Ekutoku Chinwachebe. I say, Okamuka, Namuka, Ihone, then I'll quadroma. This is my brother, can I go? Also, Yanugo Makadia was a country. It's a good gear, also Nano Makia. Akụkọ Otikoju, Oya Melosa, Emeka Foju were sponsor, a lot of books. Can the mother wear access to Akụkọ? Namela when we yotago Alpana boy you hip hop and Igbo culture. But before I tell you all about that, Opano more one kind of metal. Oh, classic. Yes, I had to go down and say that this morning. Kai Wize Kibilo sort of in pianism before Hoy Berism. Yotago. Yes, I want a lot of DK I get celebrated this morning because you know that right about now that this party right here is your party. You get involved, you send SMS or WhatsApp messages on 08096661035 and then you become part of the the celebration. Onwe nwatakịrị jemelele mamia email mama ya sị nwa m try kakwa nya otu a ka esi eme email nwa ọ sị oke ngwa nsend alụ gị meseji kịta kedu mgbe ọ ga-eji wee rute ebe ị nọ nna asị ya mama ka anyị jụọ the email man ọ sị na a ga-ajụ the email man before I get back to you mama ka anyị wee malụ mgbe mail a ga-eji wee na-elute yọtago just playing with the woman at the end of the day. But immediately you send the email, immediately you I got to the person. That's just what it is. And when I send Ndika celebrate, and right about it, it's time for us to celebrate Ndika. And the first person I celebrate to go do this morning, where below somebody may go, wonderful songs over time, even songs about birthday. And and the funny thing is that it's not that it is funny, but it is something everybody must learn from. The fact that he is a blind person, but he is very active, in the music industry over the time, over years. Even US, where Melo, we are the world. All the involved at the end of the day, and we are talking about no other than Stevie Wonder, American musician, born May 13, 1950. And I say again, happy birthday! Yes, so go if you get involved, let's celebrate you this morning. Yes, on also I get celebrating no total where below, I've been a basketball on when the and today is the birthday of Dennis Rodman, who was born May 13, 1961. He is an American basketball player. And I say again this morning, happy birthday. Yes, all the go back say they get involved. We need to send, celebrate you. Send SMS or WhatsApp messages on 08096661035. Today is also the birthday of Romelu Lukaku. He is a Belgian association football player, born May 13, 1993. And I say again in Ototua, happy birthday. Yes, a lot of people are celebrating today and we are getting into it. Yotago only actually celebrate the guitar. We a musician actually. I can hear your stage name. I say na your bucket head. I say na wow. Because here them and obulu guitar. Well, bucket Budunisi, Obolo Bucket Head is After America is an American musician and songwriter. He goes by the name Buckethead, born May 13, 1970. And I say again, happy birthday. Obolo Belefe is unfolding this morning. You have to go everyone with Buckethead. Let's celebrate it this morning. Why won't you celebrate it too? Every Buckethead can all be celebrated here. Or go started this morning.
Today is also the birthday of Robert Pattinson. You know, he is a British actor. You know, born May 13th, 1986 in London. And I say again, happy birthday! Yes, Ketafo. I got Natabana Jaka celebrating. We can celebrate this morning. Yes, ka anyị na-abata Naija ka anyị celebrate ewe na-akọwa na onwe nwaanyị na-agwa ọha na eze na ya na-alụ ọrụ with the Biden administration. Mmadụ wee jụọ ya ajụjụ wee sị ya biko kedu ife ị na-alụ ebe ahụ ọngụ a na-akpọta ya n'ụla ya onwe ka o si wee nọkọta all of a sudden ọ naba ụla ịdị otu o si anaba on a very good day. Ọngụ a na-asị hey wake up, there is war in Israel ka ife na-eme ọ dịgo kosi adị. And we are celebrating right about Ketafo. I want to go to message Naka, the young. I think this is coming from Valentine. And then also God is merciful, faithful, and reliable. I thank God immensely for His incomparable work upon my life and upon everyone and the fans all over the globe. Let's not forget those who are celebrating their birthday today. On a celebrate Valentine and then from Mumpo. We celebrate with you as well. Thank you so much for joining us this morning. My brother. Yes, it is unfolding Ketafo. Akoko oti poju. Yes, today is the birthday of the dancing governor. Kaibata Naija Ketafo. Ketafo self, as I'm talking to you. Former president of Nigeria, Bo Chief Olusegun Obasanjo, enyegie, dancing challenge. Keta, Ocean Ebo na nyanya meet Ketafo na haga agba competition igba Ketafo. Being that today is his birthday, we are talking about the governor of Osun State, Ademola Adeleke. Today is his birthday. Yobuni Lotelo, Lote, Governor Anokata na state, Anazo Onyebu First Lady Azo, Kasia Poster, Onyobana may claim First Lady, the office of the First Lady. But today is his birthday. I see make Pacho and Azoli Azo today. See make sure and Azoli Azo. We are celebrating with him. He was born May 13th, 1960 in Enugu State. On a very good day. So I now say again, happy birthday. Yes, all the Costa, they get involved. Let's celebrate you too. Today is also the birthday of the former governor of Edo State, who goes by the name Lucky Ignedum. He is a Nigerian politician born May 13, 1955. I say again, happy birthday. I celebrate. You will need to celebrate with you this morning. Can you find a celebrator around you, or anniversary, or birthday, chieftaincy title? Can you be for you? Today is also the birthday of Onyekachi Okonkwo, a Nigerian footballer born May 13, 1982 in Aba. I say again, happy birthday. Yes, all the go are there. So Ndelekle on Aba go to this morning. And right about now, today is also the birthday of Ezekiel Henti, a Nigerian footballer born May 13, 1993 in Lagos. I say again, happy birthday. Yes. Today is the birthday of Abubakar IBN Umar Garba, Shehu of Borno Emirate in northeast Nigeria, born May 13, 1957 in Yobe State. And I say again, happy birthday. Yes, get involved. Let's celebrate you this morning.
Today is also the birthday of, Tunde Bamidele, Nigerian footballer, born May 13th, 1953 in Nigeria. And I say again, happy birthday. Yes, it's unfolding and right about it. We must proceed. Ọda adịkwanụ mma chifo n'ụtụtụ otu a mmadụ abịa dị dọl ọda dị mma yọtago ọ na-adị mma ịnọkọta ikunikwana n'ụtụtụ a kenekwana Chineke yọtago gbasasị aka ozugbo mee aside together up and down ọbụla belife mechalụ nwanja exercise yọtago ka ọ dị gị n'alụ ka ị dị active on a very good day ọ ife a melụ mmadụ ji wee de something a wee gbuo okwu na-ekwesịrọ mana kịta afọ we must proceed. As we proceed to give you what you need, satisfaction nke dịgodo mbada guarantee. It's time to rumble. Akụkọ otikpọ kịrịkpọ ihe ọtago nke bigodo na akwansa this morning otikpọ jugodo. Yes, Sam Clef nọkata nwa ife ọ dị na social media na-ede ife ọ na-ede maka about Simi naka somebody nesila anya si na ka ihe na-eme Sam Clef kedu ka mmadụ ga-esi wee produce sialo whiskey dị egwu a na-akpọ Don Dol ya nwa na onwe ya na-adọlụ n'isi onwe ya ke ịdị febefe ọ na-adịkwanụ mma ka mmadụ dị dọl. It is what it is. It's unfolding this morning. And we have a lot to tell you this morning. We'll venture into all of them right about Kitafo in a jiffy. Before we proceed, let me tell you that today is the International Day of Albinism. Yotago is the International Day of Albinism. Yotago. So it's a day, United Nations, mapped out for us to create awareness for, albinism, awareness for that day. The fact that, some of them are segregated, some of them are always, object of ridicule. About them. A lot of things. Some jobs got very difficult for them. Now, this year's theme says inclusion is strength, built on last year's theme of United in making our voice heard. Is aimed to ensure the inclusion of voices of persons with albinism in all sectors of life. It emphasizes the importance of inclusion of a diversity of groups from both within and outside the albinism community. But it's a day, we also ask them to, build on their confidence. Be confident in yourself. Speak. The active in this particular guy, albinism, first stack back in the days. So because of our because what the very active. A lot of things to talk about. Mana, right now, I move forward to the stories we have for you because right about Fundua, a lot is happening in Niger, and we'll talk about all of them. A lot is going on. Celebration all the way. Toby Amason, Toby Amusan, she defeats world champion Daniela Williams to become world's fastest woman. So the fastest woman on earth now is a Nigerian, and she goes by the name Toby Amusan. She surpassed Daniela. Daniela is a Jamaican, on a very good day. So she clocking in at an impressive time of 12.40 seconds. Amusan not only bested the current world champion, but also cemented her status as the fastest woman globally.
Obolo Belefe, I celebrate here. Nigeria, they celebrate good in Kama. Obolo Belefe, you have to go on and get it from level to level. I am here, several times. So even in the days of Shoma Juma, Kita, Nyamabo, Amusan, but the person they take is here all over the world. I celebrate to go there this morning. You have to go Obolo Belefe. One of my can he will come at this celebration. Kai when I got on still. Well, it's more celebration kind of there because of us also know the whole world now we have the fastest. So I've got Nigeria. You can imagine in Nigeria no more guests globally. Yes. So I call for celebration. So I chineke onye because here in the chineke iwata. So and the boy if that now and he gave me but he put all the effort. Yes. So why not? I need to celebrate with her. Congratulations to her. Yeah, so the go Koge see where they have to go. Congratulations to her. Congratulations to Nigerians. Makobolo Belifa flag in Nigeria gonna fly. So kind celebrate here. Kinda Yokwande Jamaica because you have to go. You were well known. I want you have to on the fact if I make a say where SM award show over the weekend, you have to go Destiny too. When you were to down there, some people when I say part can exchange Jonya to the Jamaica. Sit Bonyonya and the Jamaica. Or you represent of money. A lot is happening. We will talk about it this morning. All I want to go. My sister no man them Caponia the Jamaica. You have to go. Yes, akụkọ ọzọ anyị ji amabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara ndị uncle. I'm not talking about uncle. There's a difference between uncle and uncle. Uncle bụ nwanne nna gị. Bụ ịghọtago ndị lecturers na-adị kwa ụmụ akwụkwọ zuo ike n'isi onwe fa enwelu a particular senior lecturer ejidere ya na Federal University of Lokoja ịghọtago ebe ọ na-asị nwata nwaanyị ya dozie onwe ọfụma ọ si ya tụgharịa a na-esi ya vidio oche na-egwuregwu a na-esi ya vidio na-ekwu ihe ọ na-ekwu ọ si anya nyegodi ya 360 ịghọtago the girl na-enye ya 360 a na-eme ọgụgba agụgba ọmalụ na ụmụ akwụkwọ plan gị ka ọ na-agbagharị ife niile ọ na very good hotel aka ụmụ akwụkwọ wee wakpu ya n'ọfịs ya ebulu bupụta ya n'ilo ịghọtago by the time eji ebupụta ya n'ilo ihe oyi wee bịa ọlụ that day wu suit ka oyikwa nnukwu suit to make sense mana by the time eji apụta ilo sọsọ ife is boxers asị plan echekwa na egwuregwu ụmụ akwụkwọ na-echenjiri ya lecturer fa. Now the school on a very good day ịghọtago wee kwubeziokwu dị probing next year in us women on Friday May 10th when he was publicly stripped almost naked by a group of female students over allegations of making however way. Now the lecturer who identified whose identity now keep good close man ihe ọ na-akụzi na ya bụ school English ka ọ na-akụzi na that English into his office with iwe n'ọnụma ma ndị bụ nkụrụ a lot of things ebugasị n'aka some of them na-ekwu ukwe na today ga-abụ the end of Papa Oke nwanne m nwaanyị kedu ihe ihe nke aka iwe na-aga n'iru still ihe a na-afụswa na ụlọ akwụkwọ anyị na ọ bụrụ ihe kwesịrị ịdị na-afụ imagine otu o si wee dị a na-ekwu ndị megolo mụ aka na-apụtakwa to an extent now this time around now the students had how we chose take the laws into their own hands, which is in the way or can the lecturer me the man can the lecturer me adroma because there's a kuzelo ha instead of you kuzi area then one of the ha geji wee merezie ya otu a enwelu ndị isi ebe ahụ ebe ikwesịrị ịga ripọtụ ụdịrị ife a maọbụkwa na ịga na nke ndị polisi ga ripọtụ so ọ bụrụ otu a ka o kwesịrị isi ndị ready na school and the other time I kwukwa maka nke onye ejide na agakwu a married woman bụkwa a student here anyị kwuru na ekwesịrị ka enebanye anya ụdịrị ihe na-aga because na report a na-apụta and I feel now because na maybe ihe about it kpatara ụmụ akwụkwọ ji wee sị ka ha jiri aka ha wee take his action anyway the thing there is na kịta ka o si emegodo the school nyanwa ụlọ nwunye ejide na-akọwa in fact na ọ bụrụ sọsọ ya na-eme ha na school a kedu ịdị febefa ịghọtago a na-adọkpụgharị ya security na-adị akọsịa security rapụgodo m ka ịdị febefa asị kedu ife ọga a na-agwa gị na ime something na-aba mba ọ sị na HOD dị involved
na HOD of this department dị involved n'ebe a na ya nwe ndị ọzọ dị same involved na ya ga-akpọsịsị afa kịta afọ efuli ya na ọ bụ na ndị ebulo nkolokolo je n'ọfịs anyị agbakwara afọ HOD efu ozi ka o si adị this morning. Mana ọ bụrụ bụ na ọ bụrụ na ha na-eme ọdịrị ife na ha ga-ana free because one day ya bụ ihe zoro ezo ga-apụta dịka o si wepụta na nke onye a. Ọ bụ kịta anyị agbapụ everybody afọ because as I'm talking to you, the VC, the vice chancellor of the school, is set to go up panel ka investigate that department entirely. Kịta Adam Chon iruo na school a na onwezi onye na-asị mmadụ nye 360 for now. Till maybe you come even other departments, even at the faculty of finishing touches. Are there metal mother academia now? Akụkọ Otikpoju. Yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ dị oke mkpa because na nke ikpeazụ a Sa Emeka Ọfọ Foundation, na support Nigerians and others with $30 million worth of books. Latago oifo mekita fụ ọchatala akwụkwọ si ka ndị mmadụ gụba akwụkwọ because na need ka na-agụ ya bụ akwụkwọ. Enyere ya doctorate na business administration na University of Nigeria Nsukka, Enugu State. Ebe a now, Ofo disclosed that in 2019 he donated 8.52 million naira to university for the equipping of digital anatomy laboratory, Department of Clinical Pharmacy and Pharmacy Management, Faculty of Pharmaceutical Sciences through the Enugu Electricity Distribution Company. Over time, I go in 2010, my foundation endowed a professorial chair worth 20 million naira, which was released to the Faculty of Physical Sciences of this same university. Okay, now for Ihomego, Amango Sunamana, the 10 here, the message here is that Akukwo Diokempa, in with that, culture of reading, the very, very much important. Do I am like you hip hop and Igbo culture, or the available keta. Martin, if I you quick is the year. But no one can even put and Emeka Ọfọ, sir, Emeka Ọfọ this morning, when I got on still. Sir, Emeka Ọfọ on a mayor of ma, on a try, imagine that kind of money. Did you secure will you aware from that now out for the do why you marry or not? All my importance of it. Yes. So I told you what to the guy away from now. Ya wakwụkwọ lutere aka and ndị enyere ya ka ha kakwa na-arụ gụọ ya because na ọma ihe ọ na-eme and ọma ụlọ ọba so ọ bụrụ sọsọ onyanwa mere na anyị na-ehe ụkwa na ndị ọzọ ga-enyere anya na sponsodere project a then ndị ọzọ a na-agụkwa n'one ha nwere ike ego ka anyị wee na-enweta ya bụ information na knowledge anyị kwesịrị ịdị na-enweta. Yes, ọ dịgo ka o yesede o mere ọfụma and anyị na-akụpụgodoli ya bel yatago maka ọ dịbụ izi ime idi ife on a very good day because as I'm talking to you kịta afọ onwe ndị nọ somewhere na-asị na egodego nwoke akara enye m ka m ji wee gbaa afịa from China na-eyidi ife bụ ife akụkọ Otikpoju mana nke a ka mkpa yotago ka agwọ yotago ihe niile ya agba from China ya na manufacture ya here oifo bụ on a very good day and right now yotago I want to go to message in a Facebook page and this message is coming from also Francis Nnamani from Amagunze in Enugu State. Say good morning metal and classic, happy birthday to all those that are celebrating today, wishing them sound health, long life and prosperity. Congratulations Negudaji, my brother. Thank you so much for joining us on Facebook. Know ye that you can join us on Facebook at Ebona, the 103.5 FM. Drop your comments on the comment section of the live video. You can equally send SMS or WhatsApp messages on 08096661035 with name and number of the person you want to celebrate and a celebration galore up in here. Yes, akụkọ ọzọ anyị ji wee mabatakwa n'ụtụtụ a wee bụrụkwa akụkọ ọzọ ga-akụzili anyị a lot of things because na nke ikpeazụ a Pope Francis, alongside Bishop of Lagos Diocese bụ Archbishop Martins, onyenwa ha na-ekwu okwu gbastalụ artificial intelligence wee na-akọwa na ya bụ artificial intelligence adro bad yotago no the only thing bụ na anyị ga-emeke sure na step protect all the negative aspect of that artificial intelligence. Now, Pope said that the development of the systems of artificial intelligence
that he devoted his recent messages on the World Day of Peace, Koku, that was negatively affecting the world of information and communication, because now already I make it up a lot of things. You have to go when something say already or they like drop a video about Donald Trump and all of that. They put video or this no mana artificial intelligence ka eji wee dozie ya bụ video n'isi onwe ya. Now ya bụ Pope na-akọwakwanụ na ya bụ artificial intelligence bụ ife a ga-enebela anya ịghọtago, mana a ga-adị very careful. Also, the use of artificial intelligence in war to destroy millions of people in minutes should be discouraged with universal regulations and treaties that will be binding on all. You know, nke ikpeazụ a ife nọ enwe ike just wepụ drone ejebe ebe nwa na elu ebe ọ just drone nwere ya nọ n'ime o destroy ndị niile n'ebe a ọ ya bụ artificial intelligence n'isi onwe ya. Now ọ na-akọwa that na I am making sure na a na-focus ya n'ife dị positive yotago at the end of the day, no ihe ọ bụ n'isi onwe ya. And nya bụ Martin Sebo, the Archbishop of Lagos, they maintain quite the same thing. O celebrate mass na Holy Cross Cathedral, Lagos. Ebe aka ọ nọkwa wee na-ekwukwa nke ya na-akọwa say ọkpọrọ oku on media practitioners. A lot of people can get involved, making sure that artificial intelligence they use for the wrong reasons. Now he said that artificial intelligence and the wisdom of the heart, or if you target the focus, you have to go also towards a fully human communication. In his message to mark the world, to mark the day, the Pope, whose message was read to newsmen and faithful by the Archbishop, said that ethical and moral standards should guide the use of artificial intelligence in human society. Now I got to be very careful. Now I got my artificial intelligence. Go ahead, I will even in a artificial intelligence at the end of the day. One no my him will put and kaka when I can still. Yes, message had the football is and I hope now that I na anu ihe a na-agwa ha ọ bụrụ ọsọsọ na ha nụrụ ya na ha tinyere na ọlụ because na ya amụgo na ụfọdụ nke ha ga-ebuzo wee chọọ bụ nke ga-emebi ife instead of iji wee mepụta ihe ga-abalụ ha nwa ulu na society ha ulu. Mana dịka o si wee na-ekwu ya na bido n'oge wee na-ekwu ya ka onye ọbụla marụkwa that na ka ị ghara ịsịwa nka ka ịgbalụ na ọ bụ okele ọlụ gị iji wee mee nke ga-adị mma. So na anyị nọta meseji ha ọfụma n'ọzi itinye at the end of the day. Anyway, ọ dịgokwa ka oge si dị kịta anyị nweta meseji a na o si n'aka Agụnabụ, o si Agụlụzigbo, Ofa Agụlụzigbo wee na-ericha say I'm celebrating with all the celebrants, wishing them happy birthday and gbagam in their account and my account too, and all Ebona defense and the bottle everywhere in Nigeria, and the evangelism activities and the imperialism and have turned into Iberiberism in Nigeria. Akoko Otikwoju. Thank God today is Monday. My brother. Obulo belebe I want to find a message also nkasi naka Esther. Esther is I think okay, this is Esther too, but or there is from Ifitedun. Or say good morning, metal and classic. I'm wishing a happy birthday to all celebrants, wishing them God's blessings and grace. I also want to use this medium to pray for the departed soul of a good and kind doctor of ours, who is popularly known as Oga Roma. May his soul rest in the bosom of the Lord. Amen. Yes, his soul will rest in the mighty name of Jesus. Amen. For joining us this morning. Yes, Audio Coast, we are, proceeding right now. Akụkọ Otikwoju. Yes, let's spot the imperialism. Akụkọ ọzọ anyị ji wee bata n'ụtụtụ a wee bụrụ ife mee na awụchi onwe nwoke Edo steeti nnọkọta yọtako ihe gụrụ ya wee bụrụ ise nwa ya foto ebe ọ gba ọtọ na-epostu on social media. Wele ya na-akpali amụ ndị mmadụ na-asị enwe ọnwa gị na at the end of the day, mana ndị polisi fụ ya bụ foto si mba ọ bụrụzi nwa gị ọnwa anyị ka ọ bụzi kịta, and they went into action je arrest ya bụ nwoke aka na-agba ahụ gị afụ aka kịta afọ wee na-echi warning wee na-agwa parents uche onye ọbụla bịa. They said they have also urged caregivers to prioritize the security of minors and seek assistance for guidance when required. Now, see, ages no market egwu. See, ages na life market egwu. Oh yeah, man. Over the weekend, if you are a Nigerian, dancer,
Numbolo onye ọcha before fa we break it up, and in the process fa mụtalụ ụmụaka I think ịtọ or ịbụọ. Now onye ọcha na-echigo nwunye ya warning si adịghị na-eje na social media egosi ụmụaka anyị yotago, because na most times this woman na like it work ọ pụta odebe foto debe sife niile na-eme twerking, and ebe ọ nọ na-eme twerking ụmụ ya nọdụsi ebe a ihe nọzigwe the man iwe na ọ nọkọtazi one day ọkpọrọ ụmụaka nwa ya nwaanyị netwek ihe a wee ya ezigbo igwe o wee jekwu ndị Facebook sịpa biko unu ekwesịkwa ka na nwaanyị a post anything again. Ndị Facebook chụkwa the woman wee na-ebe akwa na social media na-agwa Nigerians na-ekwu ihe di ya mere ya na love that Nigerians ndị nke na-ekwu okwu enwelụ ndị nwesị ọnụ gota ndị ọnụ gota kwuba okwu nwoke a wee sị infact na ya na-agwa ndị Nigerians a n'ọnụ ncha dị toxic silapụ ụmụaka ya ka ha tụọ ọfụma nọ ife ọ na-achọ n'isi onwe ya. And efekwa na ihe a polisi mere na ahụchi concord ihe ya bụ nwoke onye ọcha na-eme about nwunye na-ebe ọ nakọta ụwara ụmụaka na-eti all of a sudden like yes ọnwa gị mana ọ bụrụ ihe niile ka ihe post ya ọ bụrụ ọnọkọta just na-epost kasị all of that n'ọnwa mmanya nọ ka ọ bụ ka e wee mana iji life ọfụma. Nwanne nwaanyị kedu ihe ekwu na nke aka iwe n'aka n'iru still? Yes, eziokwu na nwa gị and because na nwa gị o kwesịrị na ọdụ nwa ga-afụ na ị na-eprotect ya instead of ịbụ oge nwa bụ parents ya bụ ife na expose to harm ọ na-ekwesịrị ka ọ bịarụ nwata kapelụ mpo na ahụ and kedụ m na-epost that kind of picture maka gịnịkwanụ ihe nwere toge ọ bụrụ ịchọ ije onwe gị wee mee ihe ọ bụla ịchọ ije onwe gị mere so that nyawazi abụrụgodo nwatakịrị until o tonitezi ọ mazara ihe ọ chọrọ iji ndụ nke ya wee mee owere wee mere ọ bụrụ oge o pere mpe because na o nwere nke ọ maalụ ifilize because na ọnwa gị maọbụ na o nwere ihe ọ ma na ị ga-eje wee moto osi wee masị gị aka akparugo ya na ọkịta ka ọ na ha aghọta that na ọ nwere right iji ngwa wee moto osi wee masị ya. Yes. Anyway, ọ dịgo ka ọ ga-esi dị yotago ihe a ga-amụta na nke a wee bụrụ na the life of minors need ka protect ya yotago be very careful even ị na-watch out for na parents a particular child adịa eme ihe ọ kwesịrị ime you have to step in all responsibility gị make sure na ha mere ọfụma ka alịbaluzia na-expose ụmụaka in some kind of way na-ekwesịghị ka na-expose pa yes papa na iso gwụọ nwa arụ ka ọ amụsịrị ya does not mean ya na-take advantage of nakedness ya at the end of the day ọ na-emekasị ihe ọbụla gụrụ onye a anyway ọ dịgo ka o si dị ịbatazie this morning gba ife ilo n'ihe niile a kịta afọ classic ga-akọla ya one or two ka anyị na-agakwa n'iru still classic. So aka nwere ebe a wee bụrụ bụ wedding ebe a na-eme the wedding papa nke nwaanyị wee bịa wee na-agwa nke nwoke na-anụ nakwa anya ahụ na ego bride price ekwukwa not just a symbolic ihe ka ọ bụ na ọ bụrụkwa ya bụ na ihe exchange-go ngwa m for any other thing na ọ bụrụ na ime nke na-adịrọ mma ya na ha awụ ọnụ gị n'ime ihe na-adịrọ mma na ị ga-anatakwa ụgwọ ọrụ gị from aka ya bụ papa ya. So the message wee ka o si wee dị ebe a na-eme wedding already ka the father no go wee na awụ the husband of the daughter na-agwa ya that na anya adịkwa ebe ọ nọ in case ọ bụrụ na anyway the man enwelo for me odoro guilty mmụọ echigokwu nwanne na idi nwanne na before ya tago onwe mgbe njechi like a na-achị nwanne m nwaanyị mkpọ dị na-akụsị abịagodi nsị mụ na gị ga-apịlịpụ ya ụbọchị ọbụla imekwala ife ma like m ga-atụkwada ọsọkwa mụ na ya na-ese okwu m ga-eme esekwa gị uche gị dịkwa ya ọsị m bros na olugbo otu ahịa si a na-agwụ ka m gwa gị kịta ama m. Anyway, ọ dịgo ka o esi nwanne m nwaanyị na-agakwa n'iru steeti. So that kind of advice ka o jide uche dekwa ya na uche n'ụwa dị ya n'oge. Yes na anyị na around in case uche edekwa ya ya tago emetụkwanye aka ebikwanye aka kpam onwe ka o siri yiri ofelibe ọnụ just si na n'ụlọ pụọ anyị ma na ọ na-afeli ọnụ ofelibe ọnụ ya pụọla ọnwa anyị ya tago emetụkwanye aka. Okay. I na-agakwa n'iru and this one wee bụrụ another one ihe dị na friends na ego so wee bụrụ that na this story wee bụrụ a friend ha na-abụgo enyi o wee bụrụ na one of them bielu the other one ego 3 million naira ka o bụrụ ya so after some time so o kwesịrị ịkwụ ụgwọ onye ga-akwụ ụgwọ akwụnwozi ụgwọ then onye nke enyelu ya bụ ego wee decide ka o wepụ ndụ friend ya because of ego na-enwenwe ike ịkwụ ya o wee kpọọ ya sị ya bịa na ụnụ ya so friend ahụ nyeli ego wee bịa ọkwanụ because ha bụ enyi ọ golutesi n'ụlọ ya
more arrange chago no to get see where wala akodo which is a vessel where kubo ya wolu kwa moto onye nka wo bulebu we bulu kwa we je throw ya away somewhere then we putazia but tomorrow that na ukwu na aga anya na ene na afuko ya tomorrow na afu yogo na me all those things we jide we na ajuzi akita kedu ihe iji we gbuo your friend or when I call because now oboronye yego which is a 3 million naira. No, never was the cake for no Matiaki. Okay, now or at the time, sir, one Gabi Iborego, you see, Ajabe, because now Ilga, you have a problem. On when they want that spirit to pay back. But on we can go on another thing, sir, for no now, you Jubiani, don't worry, and Nemo and Bo believe no gap. Manania, I was wearing a Ubia, Wapala, and Ega, Quasigo, Money, and all you didn't matter be far, instead of if it was your PG or Bluesy, Diego, it was a make. Anyway, all the go coincided. I can't have Boketa, you have to go, I will give Faka. I want an Akiri to go. Kuja prison, go or Jamalco Sade. Okay, powerful as I'm talking to you, but as a why feel on the Henina. Engage you 1 or 2 where's a Cheligaki when wake where but why feel on the Henina Kusia on food right about now this morning. Yes, I'll come get you a Mechiligan to take you when wake Batagua if you don't hear now. Where Bolo Akoko, Bastalo, EFCC, Nakawaka, Omaka, see a Mefe, then Yahoo. When Akawaka Hasi and Wategasema, driver's license and a lot of things upon and when wake when Mefe factually and issue of Mano on that age. And then it was the age, you went driver's license. Man, I gave me now, the zonal director of the Economic and Financial Crimes Commission in Delta and Ondo states, Kim revealed how underage internet fraudsters, commonly called Yahoo boys, declared false age to obtain driving license, and which they will then use to open bank accounts for warehousing illicit funds and all of that. The 4 billion or they in charge of warehouse and at the end of the day. Now Kim said that we hear that underage boys are being sent to jail, which is not right in sight of the law. But most of them declared that they are 18 years old already. No, I am a hardware, feelings on 18. Well, okay, be crime on your 18. I'm going to solve the crime of an 18-year-old at the end of the day. But not juveniles. Now, they said that when they are arrested, their parents said that their children are underage and they are not supposed to go to jail at the end of the day. He said, we are asking them when you he got his driver's license, but where were you when the underage son opened that account? So only one driver's license for them was jenga based on ihe ha na-achi eme nke ikpeazụ a parents warning nrinne because na nwa even parents ga-abụ even ejidego nwa ebe ọ na-ezu ori ọbịa bụ ọ na-akị obi oji style na-akị obi na-asị ya don't worry ọ bụrụ na imele ife just kwụsị ike eyotago ọ bụrụ na imele ya jisi ike isi onwe ya ị na-asị na ka esi ife bụ ife ọ bịakwa ebe a sef even go a bad influence already wee na-etinye anya n'ihe a then even ka eji aka sef bịakwa ebe a na-achọkwa ka ị protect ya at the end of the day anya mere onye ori ya gbagbu na firing squad iwe nọkọtasị mami abịagodo na onwe ife m ga-agwa gị mami ajelo bịa ka ọ takpe mami ọtado mami alụ na ntị na-atapịa ntị si anọ ka o were nke a wee mụta n'ọnya nwa mere ife o ji wee nọdụ ebe a na-agba ya ife a ọ ihe ọ bụ on a very good day ịbata n'ụtụtụ a egwu anyị filo n'ihe niile aka osi ahụ food right now the numbers you will call you become part of this conversation ọkwa iwepụta gị apụta gị ngwa bechagodo anyị na apụta 07034459334 07045592210. Yes, let's hear from you right about now. Hello. Hello, yes, good morning, my brother. Nego dia jide n'ụtụtụ a nọ ndị ebe ngwugwa first. No. Good morning, sir. Welcome, my brother. Gabani Rusa, oh. Okay.
Mana ịma bụ nnọọ Emeka ọfọ bụ oloye before self o wee mebe ife dị n'ọkụ na ilote no nnukwu oloye dị chọn anyway ka a na-eje emesịa ka amalụ ka o si dị when it comes to that mana abịa na nke ọ na-ekwu about reading culture kedu ihe ị na-ekwu na nke ahụ ọ na ọ dọrọ mma ka a na-agụ akwụkwọ ka o si na-achọ ka ọ dị yes. Nsogbu arụ I am if I am my brother daalụ oke onye mere iji wee gbachie fabulu ụzọ bata ka ị wee mebielu fa runs abi my brother ngwa nsogbu arụ thank you so much for joining us this morning let's hear from you kedu ihe ị nwee ikwu n'ihe niile hello hi my brother oke ọgọ nekwa jide nnọọ ị na ọfụma kwa ife ngwali anọ na-achọ imebi gị runs ọ bụ ifu ka ngwali ya a m na-ekwu eziokwu my brother okay na-afọ ọ dịkwa n'izu okay gabagoro n'iru my brother oh onwe ndị chingom a na-ewe iwe my brother ma na-aga n'iru ka m na-agwa gị okay yes yes okay now mgbe enwe plans ikuje na kuje prison ọ ya na-achacha ikuri ekuri kuje dị ya Nsowaro my brother thank you so much for joining us this morning daalụ Nsowaro ka anyị chelụzie ka ha bata let's hear from you now kedu ihe ị nwere ikwu n'ihe niile a hello hello my brother wakwolu gị my brother nọ na anyị chere na ị ga-asụ language private jet for a while you know mana na-aga n'iru onwelo my brother ụgbọ ọha na eze afa gị na-ebe isi akpọ ka ị gaba n'iru o nwere ihe na-ebe nụ yes ọ bụrụ obele ife onye si na-ego a na-atụ n'ọkụ Emeka ọfọ ka dị n'okpokọta bifo ogoro data ọkụ ahụ mana onye na-eri iwe ka gịnị ka ọ na-eme oji nọdụ Emeka ọfọ wee dị goro ọkụ ahụ eti Emeka ọfọ apụlọdụ ego ọkụ na-acha ọzọ ka ọ bụrụ ego dị egelụpọmasisi aka mana ekene ya na nke o mere na ọ ka ga-eme karịkwa ọzọ ebe Chineke na-aka ya ntụ ya mere wee na-aga n'odogwu ka ọ bụ ijikwa wee weta aka na onye na-echekwa vidio na-ese ndị na nwa ụfọdụ mkpali obere nwa nwere nsọpụrụ nnekwu nwa nwere mana dịtma na-akpaligo onwe ya ogbugo karịa
that Chai. time store. Mm. Now, on that perspective, at least 10 years, 10 years, 10 years increment. Nsobaro, my brother. Dalo, thank you so much for joining us this morning. I with a message also on Aka Valentine and then from Mpo or Wesisa and make for step forward towards welfare, but that's not empowerment. It's pure do. Our society needs scholarship and other things will help the entire mankind, because without enrollment in higher institutions, how are they going to have access to these books? It's difficult to many people to enroll. Those who are already enrolled found in difficulty to pay, found it difficult to pay school fees. So books, per se is not a paramount important in humanities. Okay, no, my brother. Dalo, thank you so much for joining us this morning. Books, they're very much important, and those libraries could be accessed as well. But let's hear from you now. Etiko this morning. Hello. Hello. Yes. Good morning. Good morning. Onye nọ na the background I can ka I can any of man ya kwuo. Okay, Chukwudi. No, gaba n'iru sa o. Ikwu na-ekwu anyị na-ekelegode Emeka Ọfọdụ ife ọ na-eme na onye na-akọkwa na oji were ego ọ pụọla tata ka ọ manyere Emeka Ọfọdụ Yes. Ọ niile werere ego ọ kwụrụ ote ka ewere ya wee melụ ọhaneze ife. Onye nke a ka anyị kwetezie na o werere ego ọ kwụrụ ukwu ya na-etinye akwụkwọ na-akụzi na-eme ife ụmụ anyị ga-eji wee baa olu. So ekele ga-abụrụri ya. Yes. Ana m ekele na celebrate the birthday birthday. Yes. Celebrate congratulate kwa Nigeria. Yes. Toby Amosa. Mba na-apịka nke ndị be anyị, my brother. Ihe apịlụ nke ndị be anyị dị si adọkwa mma. Mana ịma na ihe dị na ya ihe mmelụ eji wee wepụtakwa n'ihe gbasara cyber security levy a bụkwanụ ego ndị be anyị na-elikọsị. Enwego ndị megasị transfer, megasị a lot of things, or hangisịa ego a na all of a sudden, and ụmụaka yahoo makwa anya in some kind of way. So I think ikwu okwu, yes, in the other challenges he addressed, the very important mana nke a bụkwa ihe dị mkpa a ga-address at the end of the day. Mana, thank you so much for joining us this morning, my brother. Oh, Dalo, yes, let's hear from you right about now. Hello. Okay. When to kwonu o ka na ni na-ekwu ọfụma, my brother, na-aga n'iru. Yes. Yes. Dalo, Okuga Amaka. Dalo, thank you so much for joining us this morning. Hello. Hello, good morning. Good morning. Hi. Good morning, my brother. Nobody didn't know. Welcome, sir. I'm a very blessed because we celebrate today. Yes. Yes. And guys, and I'm back at the account in Jesus' name. Hey, man. Now what the bagam jide was? No. Just was your Hanese. I'm not going to man about Hanese. Can I get it? Yes, Gabadi Rusa. Oh, I bet you know, like, I like
I like them to the man from Ego. culture, reading culture. Because I think it's very, very important. Yes. In the Kukuya family and the Mecca of Popon Nasa is going to the line. And of overnight, AMVCA, I'm the problem of. No, all over the federation. All over the federation. So, young on way of what now, but one and go to Bromad. And I hope I know we are not enough. So, Nancom, the good I make a name. Yes. Last day, I feel like a pop on you. That doesn't bring any. So, the window to say my money got them. I want to say to it. Never want. Or got them. Yes. And so, some people for into Marmaco. I'm on a new fatigue and water. Madam, when you put a madam one acre for when they do or any is the Harry. Money, no way had them. Among all money to pay, somebody in the money to the money there. Of all somebody due to the money. You would you honor the money so much, money in the corner of that door. I had them much. So I don't know the method. We had to say for the funny, but they are no data or this purpose. I won't hand and I get a noise here and I smell out the society and I don't know what now worrying her. This is when it's your book. Oh, I'm not for a very good month for Monday. I go home woman and I go. Well, I see her. So, what is very careful? We have to say, caution. Oh, my God. Well, thank you so much for joining us this morning, Dalo. Let's hear from you right about now. Hello. Yes. Good morning, my brother. We thank the Lord. Chineke be too much, my brother. Gabaniru. Oh, negodu bagam jibe. Na ganiru. Yes. Yes. Oi for. I don't hear the component of the Luma for the military. Yes. You are one of them with the man. Then I don't hear the okay. Oh, no, the fact you want to walk. What is it? I want to know if I can. There is no work with you. I can go for them. Because no, this is more. What on the other is the other there. Okay. Or what on your not the one. And they are yes. But on one another to work and hear the yellow. Another to work but you in the back in there. I can make it good one. You start them, make it clear where not to one. Money. Ịma na ọnya ka eji wee kwugo okwu ihe cyber security a yatago transaction ọbụla enwe ihe wepụrụ then wee malụzie nọdụ in the first place ị ga-adị in support of cyber security levy. Okay. Yes, yes. It's okay. My brother, don't worry. Street report of Friday nka I atosia this week. Don't worry, I atosia bad. Thank you so much for joining us this morning. Yes, yes, my brother. Let's hear from you. Hello. Hello, Martin. Yes, my brother. Welcome back. Yeah. Because I can get on yes. Because now I see when none of those are danger. Yes. So I say back to today, I don't want to get on one. They put you about. And then the future, when you can and they say, but I didn't have a guy on there. No, I am not so. Now, but I'm not going to look at my one. Not very simple. I don't have to take me on them, but I didn't hear that I'm here. I'm going worship on for 1,000. Yes. I don't know if you
Yeah, Obo. Yes. Ndọcha bele ebe a wee fụ ka a na-ele ndị mmadụ ịghọtago fa wee expand the business all over the world nya fafụgasị ndị mmadụ a na-elegasị n'afịa a wee sị oke ngwa na-echipụrụ na isom over there ịghọtago onye gafetakwa ha jụọ oyi Igbo in order to ịjụ onye Igbo onye amụ n'ọsụ ekwe onye ọcha oyi Igbo ọma na-ego ndị ọ na-ego ife ọ bụ at the end of the day onwere ife mere onye ọbụla na-eme yahoo kịta ịghọtago onwe ya right ị na-eme at the end of the day igbu na na-ekwu ya nọ ndị ọcha ịfụkwa na onye a mesịrị na-atagetkwa ndị be anyị at the end of the day so ọ ya ọ bụ abi ma ọ na-emebe nyanwa ka o wee fụ ka o si adị Dalo, my brother. Oh, thank you so much for joining us again this morning. From this morning. Hello. Hi, my big brother. Didn't know. Good morning, sir. No, my brother. I worked out one of my eyes. I got baji. No, Jabelo youth call Batago. Can malify mefa. So waro. Gabani rusa o. Gabani romolo. On when can chase send the gassy. Yotago. Manange buzo send the alligator forward the Zealand dozo. Okay. Yes. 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 Makana ka na-eme efe a HOD gafelu ụmụakwụkwọ a na-asụkwa HOD good morning sir, good morning sir, the thing wee wutie. Yes. Yes. Mana mba abagoro na akpa obolo maka students no under your custody or draw proper even all the standard all over the world all yours then ya no abi no problem. No problem. Mbe ekulu gi ejebe kuje keta nya ekuye na eje kuje prison keta nyanya kwasi aga kaketa obulokwa achụala bakwazi at the end of the day mba nke ikwu maka lecturer se pia ya ụtalị ya emebo abụgoro na apịa se si debezi ya na gate or gate man ka ọ ya abụzi ọma mbozi lecturer my brother daalụ Abi completely.
Dallas, thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. 0703 right about now. 07034 459334. From you now. Hello. Hey, Nuku Prophet. If I can make it, no. Senior prophet, In Atagono Kita, senior prophet. Nobody Chineke mena mari bata in in peace at the end of the day. Because keep my bread, you see flap on bread and half you see. Okay, all of bread, I'm not interested. Just never interested, my brother. This is Doctor. Nime ihe o megasị. Law can that is na ke we ike na-enyelu ndị chaja mbe ibe gị aka dị. Yeah. O nwekwa ike ọ bụla anya nwego plan ije join ya ya fụrụ o tere aka kịta na ọ na-ekwuzi na ọ n'obodo oyibo ọ na-ekwuzi. Hello, my brother. Thank you so much this morning, and we've gotten to the spot where we will begin to call it a day on this particular edition of Birthday Splash Nebon at the 103.5 FM. Yes, it's been fun hanging out with you on this particular edition. I asked for to go to pianism before her Iberiberism. And if I Jamaican now, but I highly fall victim of the circumstances that we get to discuss here, with weekdays in the morning. Mokopana 8:20. Manomo wakana metal. Yes. Omantazaka kitafo yotago chaka gebu here now. Bakiko say adenime ko sime. So stick with the one at the 103.5 FM. Remember to join me this afternoon when I bring political views your way by 3:00 p.m. Till then, shalom. Okay, hip hop and Igbo culture by yours faithfully, Martin Ifa quick is here. It's also available at St. Teresa's Catholic Church, Romania. Also available at St. Michael's Catholic Church, Abacha. Europe, Dalo.